Igbo ekene m unu, ekene m nwoke, ekene nwaanyị, ekene ihe na-ejeli Igbo ozi na-asị na ya dịlụ nwoke mma, na ya dịlụ nwaanyị mma. Na unu ma na J-Park na Akwa Okuko bujele Abuja. Ama m ihe ha ji ije mee na Abuja, mana news na-eriche dịkwata ewepụta kịta na J-Park eme na Akwa Okuko interview wee na-asị ya nna kee nke bụ na ndị ọbụla kpalichara gị, ndị ọbụla kwuchara okwu maka gị na ide atụ ha na-alụsị ka ndị ọzọ si atụ. Ịma na mgbe ahụ na ha afịara atụ na-alụsị ibu na eze obi si n'onwe ndị oyi Igbo mgbe ahụ. Anyị wee betecha ya na chanel anyị anụ wee na-asị na ihe ọbụla mere ndị Igbo anyị sikpụrụ ha jide. So si ha dị mma ya bụ igbu egbu, ha dịrọ mma ịzụ azụ. So Akwa Okuko wee na-akọwa na dị interview na nyanwa bịara ịbịa zọ ndụ azọ na ọ bịara ịbịa gbuo egbu. Maka na onwe ndị ọya bụ ka isi adara gị online na Akwa Okuko banyere na o kwesịghị ibe eme na itinye ọnụ na nya bụ ihe ọkpọọ gị na alụsị ọkpọọ gị na nka, mana ọ sị mba nọ ndụ ka ọ bụ ịbịa zọ azọ na ọ bịara ịbịa gbuo egbu. Nọ na onye ọbụla na-akpụ ya werekwa ya na-eme ka ego na ya bụ ihe bụkwa ezigbo ihe, bụkwa na promotion to his own side of it. Biko ụmụnna chọnkwa unu na-anụ the horse's mouth, unu n'onu ya, unu solukwa m gee ntị ma ọlụkwana ihe ọ na-ekwu, maka na asị na uche onye ufu onye aja ezuchi ezu. Mana na-asị na by now onye ihe mee nwoke ma ekwesịghịkwa na ịpịa onwe ya ka akwa wụsa n'akụkụ, not minding the fact na J-Park always try to draw out his attention, kpụpụta ya ọkwụ n'ama. Mana o kwesịghị iji anya okenye ji enye ihe dị n'akpa wee nyo wee makwa na mmadụ dịka J-Park abụrụ mmadụ ọya abụọ akọọla ife one day iwe ya ewu ya okwusasị anya bụ anyị na-azụgara J-Park chairman na ị na-ekelekwa gị na eziokwu na ị na-agbanụ, mana nke iji ya bụrụ mmadụ ụfọdụ oge kwa ị na-emejekwa a na-asị ofu okwu ahụ na despite the fact anyị bụ nwanne, we must not really agree on the same thing all the time. Ụfọdụ oge kwa anyị edozi that is what makes us brothers. Likewise ndị na-enene m na chanel a ụfọdụ oge kwa anyị nọchakwa anyị edozikwali onye nwa bụ na nwanne na nwanne na-adị na mma. Igbo ekene m na ekene na vidiyo ka unu ihe m na-ekwu n'ụbọchị nkịta. Kedu ihe kpatara na ị naghị eji ewe iwe tụba onye a na-arụsị ọ sịba ka ebube ya ọnụ na soshal midia? Anyị adịghị egbu mmadụ. Anyị adịghị egbu mmadụ aka ka anyị na-enye. Anyị na-eburu mmadụ aka ka anyị na-enye na anyị ma na ọ nwere ike bụrụ ebe mmadụ gwara ọ ga mind nwee ike connect ya. anyị na-eburu mmadụ na mụ believe na ọ nwere ike bụrụ ebe a kọrọ ya ma o ji na-ekwugheri. Mana mmadụ kọọlụ gị ihe ya ajụ onye a bụ na ọ na-ome, maka na ọwa ndị nọ ebe abalị ebe kọkarịzi ndị abalị amụrụ kọkarịzi ndị nọ ebe abalị ebe n'akụkọ ụfọdụ ndị nọ Naijiria. Mana ebe gawazi akọ akụkọ a ọ dọkasị na ala n'ụbọchị ahụ na ha debere kamera ma ọ na ba debere kamera wee wọch ya. So na ibu ụwa bụ ejiri na mmadụ so, maka na onye ahụ si onwe ike ha eti onye ahụ na-achọzi ndị ya eduye wee gbara ihu wee gbalụba ilu. So ka uche ọ dị ya ka ịrapụ iji na-asị wee mebibi ife, ma ọ bụrụ onye na-atụ mmadụ na-arụsị, ma ọ bụrụ onye na-egbu mmadụ. Na ọ bụrụ na nwa dibịa bụ na asị na ọ malụ ọgwụ na-egbu mmadụ ma na ọ na-emelụ dibịa ma ama na-ebe emelụ dị ife ahụ na onwe ihe ebutere sịsị ṅụba ndị emebe ife ọjọọ na-eme dibịa mma aṅụ ya maka ọ nwere onye nji nke. mana ọ bịa dịka dị different because na ụdị ọnụ akọrọ gị ama so many people ya bụ aka ọ dị ọnụ dị resi na atụ ya n'ihu mmụọ. Ana m emere ụdị ahụ. So nwa ihe eme mana a na-akọ gị ọrụ ife mee na mada eme bụ na mụ enege anya ị na-aghọta. Some people na-akọ ife ahụ bụ ụfọdụ ji maka ya ka fa wee nweta ego na social media, ka wee nweta view. Ụfọdụ bụrụ ndị hate national, maka na ụwa ahụ anyị nọ n'ime onwe ndị hate national, nwe ndị alike national. Si na aghọta na ndị hate na-achọ ka onwe ndị dufa wee hate ewu ife nwata, maka na mafọlọ ama ife bata na mmadụ agha mind business ya isi na lane wee bata na lane onye ọzọ ịma na anya ukwu na ekworo. na ọ gwara ikwuru isi na ihe kpatara na ha enwere ike ịtụ mmadụ na-arụsị na ewere gị kwuo okwu ọjọọ bụ na ikwuru si na ọ bụ na eji gị kwuo okwu ị na-ewik mmadụ onye ahụ enweghị onye ọ bụ. So o gosiri na ị na-ebi ndụ akwebe ihe ndị agha abaghị n'ime
ife ọbụla ya emegide n'ụwa ma iwụlọ ya bụ ife gba ọkụ kama ọ bụrụ 1 month wuo or 3 weeks ma ọ bụ even 1 week wuo maka na o nwere ka ọ dị n'ibu nwoke anọkata asụ Davido anọkata asụ P-Square anọkata asụ nda nwaanyị naghị asịkwala gụa wụghị ya ụfọdụ ala amụta fe na-enene mmadụ ibefa na TV si nenekwa ịhụ na TV na-arịọ m na-ekwu ụdị ibe a so nkọwa na-akọwa bụ ọ sị na ihe kpatara na o nweta ihe mere n'ụwa a ka okwu okwu ọjọọ na ndị niile na-abụ ya ọnụ na ndị niile na-ekwu okwu ọjọọ n'isi ebe na ihe o ji si na ọma ekwurata okwu ọjọọ ọbụla na ọ bịago n'anya fụ na many people ji agbara view and omee blame ha na ọ bụ na ha eji nyanwa wee gbara view na Facebook ama akwụ ha ụgwọ in a month. Then secondly ihe o ji si na ọma akparị onye nwere ọma bụ onye nwere ọrụ bụ na a ga-ejiri gị nwa wee mee gịnị a ga-ejiri gị wee kwuo okwu so na ọ bụrụ na ejighị kwuo okwu ị na-week ị na-month ị na-eye vidio chọrọ ihe egbu onwe gị ịma na onwe onye ebu then third one finalize bụ ihe o ji si na ọha ọma kpọtara mmadụ n'ihu arụsị bụ number one agụụ bụ isi ọrịa ịghọtara ịma agụụ si dịrị onye ya nwere ike na-eme ka hatred dị involve onye akparịrị onye afọ kpọrọ gị asị ịghọtara so gbaraba na ego unu o nwere onye bịara mecha analyze si na 24 hours eji break eda breaking news ịbatara na ndị ji gbara ego mekiri more than 15 million akwa wee bịazi ezi na ọrụgo mgbe anyị akwụsị ụgwọ nsogbu adịrọ eji na ife mmadụ mere wesị ka ije gbuo mmadụ eji na ife mmadụ kwuru n'ọnụ wesị ka ije gbuo mmadụ rapụ onye ahụ na onye ọbụla baa uru o nwekwa ibe ya bụ ọpịawakwa alụ onye ahụ nwekwa ike chọọ baa uru and ewere gị nwa wee kwuo okwu marakwa na a na-eme gị project a na-eme gị promo because ekwugoro nke ọjọọ people ya ama onye ebu ekwuo nke ọma people ya ama onye ebu I'm coming back let's go. Adaeze Ndị Igbo ekene emu na channel video ma anụ na-asị na na-agbanịkwana na subscribe anyị na-afụ aka ọlụ unu na-agbanịcha na subscribe chụọ na-etile aka na notification bell unu tichela aka na notification bell unu etile aka na the share button share this video subscribe on this channel WhatsApp ya na WhatsApp group WhatsApp ya na Telegram Facebook anywhere share this video ka o wee nwee ike na-agaba drop your comment na the comment section like kwa na ya maka na ihe a ji na-ekwu okwu abụsị na jee paak ihe o ji ebolo mmadụ anyị mana some people see n'ụwa anụ nwepụta everybody must not like you ọsọkwa ya bụ nọ ice cream ka ebe onwe ndị bụ na ice cream nọ na-atọ ụtọ onwe ndị na-like ya ọ na salad nọkwa na-atọ ụtọ na-eme ihe niile ọ na-eme onwe ndị na-like ya onye nwa m ihe ji ebolo mmadụ chukwu nna kele ihe niile varieties according to your own choice at least onwe ndị na-like ndị buru ibu ndị na-like ndị dị slim ndị na-like ndị dị mọzụ ọ na-akwakọ dị into this thing anyị na-emekwa bụkwa entertainment ọ bụrụ ihe niile mmadụ ya eti ka ya like some you may like it some you may not like it that's what makes us human ọhịa m ji ebolo mmadụ maka na sometimes I see a lot of comments that sometimes it will fight me to get to me second back anyị na-ebo mmadụ yes anyị na-ebo mmadụ akwa ọkụkọ nọkịta onwe ndị hate ya onwe ndị like ya maka na anyị niile bụ mmadụ if onye mmadụ niile like cha suspect ya onye ahụ something is wrong somewhere something is definitely wrong somewhere but the best thing that can happen to any man is to stand on a path of truth na-abịakwube eziokwu asị oke na onye abụ onye eziokwu onye abụ ezigbo mmadụ onye abụ onye eziokwu onye abụ mana bọọzụ nke olili ego m onye olili ego m onye olili ego m that does not mean na ihe etiri gị but now correcting that bad character and attitude ahụ onye ahụ nwe is something that needs to be trashed ụra na-aghọta ekwuchakwa m kwa ha m n'ọnụ ụmụnna asị m ebe ọ na-enene na udo dịrị nwoke udo dịrị nwaanyị ka anyị nwanụ mgbe ọzọ